Ndị IPOB adọọla ndị agha nke Naịjirịa aka na ntị gbasara okwu nke ha kwuru na ọ bụ ha kwụsịrị onye apụta n'ezi nke a na-eme n'ala Igbo. Ohanaeze ndị Igbo akwala akwa alele gbasara ajọ omume nke ndị amị nakwa ndị unknown gunmen mere n'ala Imo steeti. Ngwa gezie ntị ka unu nụrụ ya n'uju ya. Indigenous People of Biafra IPOB adọọla ndị agha nke Naịjirịa aka na ntị gbasara ebubo ha nke ha na-ebo ha, ebe ha kwuru na ọ bụ ha bụ onye nke kwụsịrị onye apụta n'ezi nke a na-eme n'ala Igbo ụbọchị Mọnde ọbụla. Ndị IPOB kwuru sị na asị nke ndị agha nke Naịjirịa sịrị sigide ha na-atọ oke ọchị maka na ume ha elughị ịkwụsị onye apụta n'ezi nke dị n'ala Igbo. Onye na-ekwuchitere ndị IPOB okwu a na-akpọ Emma Powerful kwupụtara nke a ụbọchị Fraịde 22 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya. Emma Powerful gwara onye ọbụla ka ha hapụ ịdị na-ege ntị gbasara okwu ha nke ndị amị na-ekwu. Powerful kwuru sị na kamgbe a malitere ime onye apụtara n'ezi nke a na-eme n'ala Igbo bụ ihe nke dịgoro ogologo oge, ebee ka ndị agha nke Naịjirịa nakwa ndị uwe ojii nọ? O kwuru sị na o nweghị otu n'onye n'ime ha nke ahụrụ anya mgbe ya ihe na-akpọtụ n'ala Igbo, mana ọ bụ ha tosiri ịpụta na-edugharị ndị mmadụ ma na-echekwaba ha ebe niile ha na-aga oge Mọnde, mana ha gbara ọsọ ma zofusịa na ebe ha na-anọ. Oluzie oge ugbu a, ndị ọchịchị nke mpaghara ala Igbo niile zukọtara ma rịọ onye isi ha Maazị Nnamdi Kanu ka ọ mara ihe a ga-eme ya nwa mbụna ma sụọ ya nli. Na ọ bụ mgbe ahụ ka ya nwewe okwu metụrụ Maazị Nnamdi Kanu n'obi, o wee mepee ọnụ ya wee gwa Simon Ikpa nakwa ndị otu ya ka ha kwụsị ịdị na-amanye onye ọbụla apụtasị n'ezi. Emma Powerful kwuo sị na ọ bụzi oge ahụ ka ndị mmadụ gere ntị ma kwụsị ihe gbasara onye apụta n'ezi nke a na-eme. Powerful kwuo sị na ọ bụ ihe ihere na okwu asị ndị amị ịmapụtazi n'oge ugbu a wee bịazie iri otito dịrị onye ọzọ. Ohanaeze ndị Igbo akwala akwa alele ma tie mkpu n'oke ọnụ were sị na ndị obu egbe nke amaghị ndị ha bụ nakwa ndị agha nke Naịjirịa emeela ala Igbo ka ọ bụrụzie ebe a na-egbu mmadụ. Onye isi ndị Ohanaeze Chief Emmanuel Iweanyanwụ kwupụtara nke a ụbọchị Fraịde were sị na omume ọjọọ nke mere n'Imo steeti ebe ndị oji egbe a na-akpọ unknown gunmen gburu ndị agha nke Naịjirịa ma kpọọ ha na ụgbọala ha ọkụ, nakwazi ndị agha nke Naịjirịa bụ ndị nke bịara ịbọ ọbọ were iwe were kwarisie ụlọ ndị mmadụ ma gbaa ahịa ndị mmadụ ọkụ bụ ndị aka ha dị ọcha bụ ihe ama ya ka a ga-esi mee. Iweanyanwụ kwuru sị na mkpamkpa na ebenebe niile nke agbụrụ n'ala Igbo abụghịkwa ihe eji mara ndị Igbo. Iweanyanwụ jizi ohere ahụ were kpọkuo ndị gọọmenti etiti ka ha gbaa mbọ ịchọpụta ndị niile aka ha dị na ya bụ alụ nke emere n'Imo steeti, ma ndị agha nke Naịjirịa bụ ndị nke kwarisiri ụlọ ndị aka ha dị ọcha ma ndị unknown gunmen, ma gbaa ha ihu n'anwụ ka mba ụwa mara ndị ha bụ. O kwukwazịrị na ọ na-ewute ya nke ukwuu bụ ihe ọjọọ niile nke na-eme n'ala Igbo, ọ kachasị ebe ụmụ Igbo jikwazi aka ha were na-egbuchasị onwe ha. Chief Iweanyanwụ kwuru na ndị Ohanaeze ndị Igbo na-agba mbọ nke ukwuu
ịmalite ịwụgharị ala Igbo niile n'ụdị nke pụrụ iche. O kwuru na ha ga-ewepụta ụdị ọrụ dị iche iche n'ala Igbo, ebe ndị achọghịzị ịgụ akwụkwọ gaba n'iru ga na-alụzi ọrụ, nakwa ebe ndị na-azụ ahịa na ụmụ nwanyị ga na-alụ ọrụ. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.